ndị ngalaba na-ahụ maka ikpokosi ngwongwo dịgasị iche iche ajụrụ ajụ iji gbanwee ha wee rụpụta ihe dịgasị iche iche na njikọ aka ụlọ ọrụ na-ahụ maka ikpofu atịtị na steeti a bụ ASWAMA achịkọbago nnukwute ọgbakọ ndị eji okwu ha agba izu iji wee mara etu a ga-esi mee ka ya bụ amụma na-akawanye mma. Ya bụ nzukọ bụ nke achịkọbara n'Awka bụ isi obodo steeti a ma bụrụ nke ebumnobi ya gbadoro ụkwụ na ịkwalite ezi ọnọdụ gburugburu nakwa adịmọcha na Anambra steeti, ọkasị na njikọ aka ndị dum eji okwu ha agba izu. Kachibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Nke dọtara imerime ndị eji okwu ha agba izu, ndị ọrụ gọọmenti, ndị isi obodo ya nakwa ndị ọdịka ha n'ihe gbasatara gburugburu. Otu Nigerian Plastic Solutions Activity bụ amụma bụ nke ụlọọrụ TechnoServe bụ nke nọ n'isi ya ma bụkwaziarụ ndị nwe ngalaba na mba ofesi ma bụkwaziarụ ndị nke njikọ aka ha bụ ụlọọrụ International Development and Coca-Cola Foundation. Ọrụ a bụ nke isi sekpụ ntị ya bụ iwugharị ihe komkom rọba bụ nke a na-enweghị ihe eji ya eme ka o wee baa ọtụtụ uru dị iche iche, bụ nke na-ewepụtazikwa ọrụ dị iche iche ma gosipụtazikwa njikere ndị otu USAID, Coca-Cola Foundation nakwa TechnoServe n'ihe gbasatara idobe gburugburu ọcha n'ala anyị bụ Nigeria. Ụlọọrụ TechnoServe bụ nke nọrọ onwe ha na-anọghị n'okpuru gọọmenti ma bụkwaziarụ nke amụma ha bụ ịdị na-enyere ndị mmadụ aka wee kpọpụta ha na ndụ ụbịam. E mere ka amata n'ala anyị bụ Nigeria bụ nke na-anaghị esonyesi ike n'ihe gbasatara nrụgharị ihe komkom rọba, bụ nke mere ka ihe komkom rọba tọgbọcha aghara aghara ma na-erukwezi inyi na gburugburu. Onye Senior Program Manager Bennett Ọbasioha bụ nke onye nọchitere anya ya bụ onye Director TechnoServe Nigeria bụ Adesuwa Akimboro kwuru na ihe a bụ ihe kpatara ụlọọrụ Nigerian Plastic Solution Activity bụ nke ji amụma ịrụgharị ihe karịrị 40,000 n'ebe o metụtara komkom rọba etufuru etufu, bụ nke o kwuru na ọkara 29,000 bụ nke a na-achọ ka esite na steeti anyị bụ Anambra, bụ nke o kwuru na ọ ga-akwalite ezi obibi ndụ nakwa ndị bi na steeti a. Onye isi TechnoServe bụ nke mere ka amata na amụma bụ nke ga-abịa na mmezu site na njikọ aka ọnụ ndị niile eji okwu ha agba izu n'ebe niile iji wee lụkọ ọrụ ọnụ ma nweta ezigbo mpụtara na amụma dị otu a. Onye kọmishọna n'afọ maka gburugburu na steeti a bụ Injinia Felix Odimegwu kọwapụtara na ọrụ a bụ nke sonyere ọfụma na amụma gọọmenti na-achị ugbu a ji iji wee weta ezi obibi ndụ nakwa gburugburu bụ ọpụrụ iche na steeti a, ma kọwazikwa na agbata nke abụọ nke Anambra Community Plastic Waste Recovery Challenge bụ nke gbadoro ụkwụ n'ịchịkọta ihe ruru 1,100 n'ebe ọ gbasara komkom rọba. Ọgbakọ ndị eji okwu ha agba izu bụ nke a nọrọ n'oge ahụ wee nwee ihe ngụpụta site n'aka onye isi oche Governing Board nke ụlọọrụ ASWAMA bụ ọkammụta Emma Ezenwaji nakwa onye ndụmọdụ pụrụ iche n'ebe ọ gbasatara ihe azụmahịa bụ Maazị Franklin Nwibe ya nakwazi Reverend Fada Jude Eze Anọkwasị. Ihe ndị ọzọ agụpụtaziri bụ nke si n'aka otu Waste Speakers Association of Nigeria, otu Anambra State Waste Recycles Association nakwa imerime ndị ọzọ. Onye Managing Director ASWAMA bụ Maazị Mike Ozemena nọrọ n'oge ahụ kelee ndị ahụ niile bịara na ọgbakọ ahụ maka nkwado ha.